Ndewo ndị ọma njem ọnụ. Anyị abịago n'ịkwalite omenala Igbo. N'oge gara aga, anyị lebara anya na nkwenye ụfọdụ ndị Igbo kwenyere. Anyị wee sị na ndị Igbo kwenyere na Chukwu, taa onye kere ụwa niile. Ọ dị ọtụtụ afa ndị Igbo na-akpọ Chukwu, nke gụnyere Chukwu Okike, Olisa bi n'igwe, Obineru, Chineke, Ọbasi bi n'igwe, Chukwu ukwu. Ndị Igbo kwenyekwara n'otu Chukwu nke ji ihe akpụrụ akpụ wee dochie. Ha kwenyekwara na ọ bụ ya bụ onye na-ekpe ụwa niile ikpe, na-eme atakwa ndị mere njọ afụfụ. Ha kwenyekwara na ọ bụ Chukwu ahụ bụ onye na-agọzi ụwa na ihe ọma niile ha na-eme. Ha kwenyere na Chukwu bụ onye na-eme amara na-adịghị emegide mmadụ, ma kwenyekwa na Chukwu bụ onye na-ekpe ikpe kwụ ọtọ.